ndewo na ụmụnne ekene m unu daalụ na akụkọ a mma akọrọ unu o metụta onye Igbo metụta ndị Igbo niile. Ọ bụ onye Igbo weta akụkọ a wee sị m ka m kọrọ unu nye ka ihe melie ghara ime unu, maka na a sị na ọ bụ ihe nwere nwata ka eji amụta ihe. Ịma nchọ ka o mee gị ọ bụ nwanne anyị nwoke o bi na mba United Kingdom. O wee bụrụ ya bụ na ọ bụ okokporo onye abụ bachelor, o nwere nwunye, so o si abi o tegokwa kasa o si abi. Ọ bụ nnọọ ọgaranya nwee ego, ọ na-eme biznes echekwa ọrụ, mana o nwere nwaanyị. O wee jee gịnị na-ebute ụmụ nwaanyị ndị akwụnakwụna. Ọ bụ ọkwụ na-ezigbote ndị akwụnakwụna ka ọ na-ebute, nnọọ ndị jama nya ụmụ ọkara agbọghọbịa ndị aka apụrụ agbọghọbịa ọfụma. So ụmụ ndị a na-eghebecha afọ oghe nya na-eyichi ụmụ ihe ịmago boys see me ma ọ hangin. So ọ bụ fa ka ọ na-eji ebute duto na ego na-akwụ ya aka, and ọ na-ebunyekwa fa nnukwu ego mgbe niile. Fa ebulu na fa abịa ọkpọkwa afa fa abịa ọkpọ fa abịa, ụfọdụ fadụ abụọ bịa, ụfọdụ fadụ atọ bịa, o mechekwe obulu nnukwu ego bunye fa, ọ na-edine fa nnọọ. Ịma ụmụ ndị a na ndị jama, so ịma na fa na-ada ụjọ ọrụ. Ọtụtụ ndị nne na nna fa na-ada ụjọ ọrụ ma fa na onwe fa. So fa afụgonu money miss road, osisi na-amị ego. So ọkwana ya ọ bụrụ ya o wee si na fa abịakata one day o bunyeketefe ego, o wee chie na fa adịgo ezigbo mma. Ọ mara na ndị a ịma mmetenwufa. Ọkwana ya ka fa je wee kpọọ ndị otu fa ụmụ nwoke wee si ya na nwoke be anyị adọbara nnukwu ego n'ụlọ ya bịa ka eje bulie n'ike, maka fa bụ ụmụ nwoke. Nwaanyị ama mmenwu ya n'ike ya bute ego ka eke, mana fa ga-ejezi kpọta ụmụ nwoke ga-eje natazi ego fa wee kee. Ọkwana ya ka o luru ofu mbọsị ọkpụkwa afa ka o si akpọfa si fa bịabakwa. Fa na-abịa fa abalute n'ọnụ ụzọ kwụọ kpamkpam na fa abatagokwa. Ọ gbala ọsọ jee meghee elu fa ọnụ ụzọ na ụdị ka fa bata ka fa si abata. Ọ mara na fa lụrụ ụmụ nwoke anọ sochi fa azụ ozugbo ọ na-emeghepụ ụzọ ya, ụmụ na-asị fa darling fa abịago. Ụmụ nwoke wee kwali aka kwaba anya n'ime ụlọ si ya darling gịnị ya baa ụlọ ozugbo. Kwabaga ya n'ụlọ kwatu onye li akwatu wee jiri aka fa kpọchie ụzọ nwoke be anyị wee si ya gịnị ya weta ego weta gold bute gold na ego dọ n'ụlọ and na gold dọ n'ụlọ ya butie. Ọ bụ ihe ha chọọ. Nwoke be anyị tie wee si hey na nwekwa ego na ọsịa gịnị fasịa gịnị ị ga-ewetali ego. Ma ụmụ nwaanyị ahụ ya na ya dịkwa na mma sokwa wee bịa. So emelide nwoke wee je weta 3,000 pounds. 3,000 pounds ịmakwa ihe bụ 3,000 pounds 3,000 pounds o lulu ebe 12 million n'ego be anyị. O wee welie wee nye ndị a si ya na ọ kwasịrị ihe dị n'ụlọ kịta. Fa si ya mba na ego epeke ya weta nwoke si na ọ dị ọzọ o chekwa na a na-egwuri egwu. Fa wee mee aka mele ihe wee kupu onye isi kwụwa anyị iru. Ka fa kwụwazili iru mme wee tasuru mme na-agbazi fafafafafa nya ọ sịkwara na o chelu na isi ya akwụwago, isi ya niile akwụwago. Thank God na emechekwa o wee bụrụ obere apa ka o dolie na o dorie nnukwute apa. Mana ka fa fụzi na mme na-agbazi ọ na-etizi mkpu fa wee gbaa ọsọ were ego ahụ fa wetezi wee gbazi ọsọ wee na ya na onwe ya nọziara ebe ahụ mme na-agbasịsị ya wee kpọba ndị uwe ojii. Ka fa na ọ kpọzi ndị uwe ojii ahụ chigokwe bịa ọsọ. Ọ dịrọ ka be anyị a na-aga abịa asị gị weta ego ma ọ bụ ijebegodi na nke ndị uwe ojii fon ka iji ga-akpọ. O wee sị na o luo ndị uwe ojii abịa fụ mme na-agbụ ya tie wee sị ya hey kedu ka ihe a si wee mee ọkọcha alfa. Fa wee na osi ya fa ọma ndị ahụ ọ mara ndị ahụ ivi na ụmụ ndị ya na ya na-ayị ọ mara fa ọfụma. Ọ mara ebe fa si apụta, ọ mara ebe fa na-etinye isi, mana ụmụ okilikili befa, mana ọ mara adres fa nke o ji ama m nke nwoke ahụ ebe ndị ụmụ nwoke. Fa ajụcha anya ọ sị na ọ mara akọcha alfa jos ọ na-asị na fa bịa mee nye atak.
so osifa ndị uwe ojii wee jụọ anya si ya ị ga-ama ndị ahụ ma efu ya osifa so kịta ọ marafa mana ọ ga-amafa ma ofe fa wee si ya onwe ka o si fụfa mgbe ọzọ ya kpọọ fa n'ekwentị o wee kwe o techekwala aka o si na ọ na-eji ọlụ ofu mbọsị o wee fụfa the same group ahụ na fa wee kwukọkwa ka fa dị egbu ebili achịka akpụkpa na-akali ụka na train station o wee fụfa wee tie mkpu wee were ekwentị ya wee kpọọ ndị uwe ojii wee fee n'elu were helikọpta bịa wee kọntrolu wee nwụchikọva ka ọ nwụchikoziva o wee sịfa na fa ga-akwụ ụgwọ ụlọọgwụ maka na UK imepụ mmadụ ọbara ị ga-akwụ ụgwọ ụlọọgwụ gọọmenti na-akwụ ụgwọ ụlọọgwụ oya ọbụla ya gị ọ bụ obere ọya ọ bụ nnukwu ọya ọ bụ akatamkpo ọya ịlarụrụ n'ụlọọgwụ arọ ma ọ bụ arọ na-abụ ma ọnwa atọ ma ọ bụ ofu ọnwa ma ị mụrụ nwa chiri ute gị na gọọmenti ga-akwụ ụgwọ mana mmadụ mmerụ oge arụ onye ahụ ga-akwụ ụgwọ ọ ga-akwụ damages so fa wee jide ndị ahụ wee sịfa na fa ga-akwụ ụgwọ kwụọ ụgwọ ụlọọgwụ kwụọ ụgwọ damages fa si na fa nwere ego wee sịfa nga stret fa wee gaba nga wee nọrụ na nga enyefe ọrụ fa ga na-alụ na nga wee na-akwụ ụgwọ ahụ fa wee na-akwụ ụgwọ ahụ nwayọọ nwayọọ esikwa na ha ga-akwụ damages so nwanne anyị nwoke a sị maka imepụ oge ọbara ị ga-akwụ ụgwọ onye mepụ oge ọbara ga-akwụ dameji so famechikwa kwụọ ya nnukwu akatamkpo ego dameji wee kwụọ ụgwọ ụlọọgwụ so o wee na-asị na chukwu zọlia unu soli ekene chukwu ọkaoke esi wee je wee na ọ ga-anabazi unu jee nụọ nwaanyị maka na ihe jikwe n'ihe na ọnụrọ nwaanyị sinsi bụ na o nwere akwụkwọ mana kịta o nwetago akwụkwọ wee na-akọlụ m ihe a wee nyekwa ya ndụmọdụ si ya ị nwekwa lọk ọ bụrụ under age ka ị na-edina ihe ọ bụ ndị dị 18 ndị ahụ aka etinye gị na nsogbu ịkwụ ụgwọ jekwe nga chukwu zọọ gị na ọ bụ ndị dị 18 fajos kpọta gị ndị omekome kpọta gị ndị isi mbanaka so ndị be anyị nwoke unu siri ike mana unu makwa na ụmụ nwaanyị siri ike ifugo ka fasi wee je kpọtara ya ndị mmadụ n'ụdị nke fa ike dị n'ụdị n'ụdị so ị na-eme ihe uche gị dị especially ndị mara ebe fa na-aba and ị na-eme ihe maka nwanne anyị nwoke dị 39 years mana ndị ọ na-edina dị 18 ma 19 ma 20 so ị ga-eme ihe imekwa ihe na size gị maka ọ bụrụ na o welitekwa aka ndị dịkwa 30-35 fayara akpacha ụdị agwa fa ga-alaiki ya maka o ji ego owere ego na-enyefafe owere na-emeta onwe fa mma na-emeta ụwa mma fama ndị kpọbali ya ndị omekome maka fa amago ihe fa ewelie na-efiksi mbọ welie na-akwanyete eyelashes welie na-eme isi na-emeta onwe fa mma fa yara eje kpọbịa mana ndị abụ ụmụaka fa amadị ihe fa wee je kpọọ ndị omekome ifugi ọ na-ekene chukwu si na ndụ ya pụta thank God and ndị ahụ asaịn chago onwere onye ejide bie nye aka amara ebe obi fa wee bie ife aka wee mara ebe nchafa bi wee saịn ya si ọkọkọ nwanne anyị nwoke na ọ bụ fama so ọ nwụligo wee kene chukwu wee sị ka ọ kọpụtala unu ya ihe o ji akọpụta ya bụ ịchọ ị na-akpọta ụmụ agbọghọbịa be gị akụwa ka inyo windo mmadụ ma fada abụọ ma fada atọ ma nwoke osofa abịa maka ịtụrụs na mmadụ na ụdị ahụ unu afụ gị ọnyanwa ndewonu ndị be anyị daalụnụ kesaenụ ma nye na anyị akara ịfụnanya ka emesịanụ ka ọ dị na mgbe ọzọ